ebidoro m egwu a maka na ya bụ egwu bụ egwu ọnataluchi. Nna mama m bụ nwa Ogbonwoye gụrụ egwu rinne. Mama m oge ọ nọ ndụ ọ na-agụ egwu nke ọ na-agụ bụ egwu ụmụ agbara. Mụ nwa agụbazikwu egwu nke m maka na o si n'ọbara. Kama na m enezi anya na egwu m riziri nne nwere ya mere aka ọlụ. Onwekwa ibe ọzọ m na-alụ na bụrụ so egwu a. Ebido m egwu mgbe m na-eje akwụkwọ na 1963. Etinyego m egwu tupu anụ agha. Ụlọ ọbalị m bụ egwu bụ na ndị amị oge a na mụ na-agazuge n'isi ọnọdụ ha na-etiriwe egwu. Ya mere na m ejere amị akpụchara ịma na-emekọta kpụwa ndị mmadụ n'ike ka ha jee amị, mana maka iri na m na-eti egwu akpụrọ m abata bụzi ma sirapụ onye na ọ na-etiri ndị amị egwu. Nke bụ na ba mmekọtara shinye m ebe ndị amị nke ndị oyibo na-akpọ yunifọm mụ yiri ya na-akpagharị na o nwere onye ejide m yiri ya na-akpagharị dịka 77 n'Enugwu ukwu Ọkọnkwa asaa. Mụ na watiri nku n'egwu mgbe ahụ. Udekwa ọma mbala bụ m ụzọ bido egwu, mana mgbe ọgịrịga ji wa m n'egwu mụ na watiri nku n'egwu. Mgbe abịa bụ n'Okoye mụ na watiri nku n'egwu mgbe ọgịrịga ji wa m. Adị m na nwatakịrị oge a ka ọzọ mere nsogbu na-ekweri egwu. Onye ka m ji si na ndị mụ na ba tikọrọ egwu ọ bụrụ na mụ na ba dị n'ọgbọ ba tọsịrị m mgbe ahụ ma mụ dị na nwata wee na-eti egwu kalaka. Eziokwu ka maka na elotere m mgbe m na-akwado ka m bido iti egwu. Nna m were m maka ya gbuo m ka m nwụrụ ka m gaa ya n'anya. Kedu ibe kpata na nwa ya mụtara zụọ ya na kọleji bụ egwu ka o etiri. Ma ikpe amara nna m maka na ndị nke tiri egwu n'oge gboo ahụ onye bara iti egwu ọ dị analụzi bere osoro ụmụ nwanyị jewelu. Nke ọzọ bụ na ụmụ nwanyị ndị na-agba ashawo n'oge ahụ enwekwuru onye na-elu ụlọ nwere onye na-echetazi bere ọ pụrụ ashawo ọpụgo n'ọzọ ọbụzi na ọnọdụ ebe a karị nka ọ nalụghị ụlọ. Onye abụrụ nsị na akwụrụ na ebe akwa nwa na ụna nka. Mana emegidezi ụwa ruo rie mgbe nna m ji chọọ ka o gbuo ma agba m ọsọ gbanaga mgbanwe na-ezogheri lụzie ka m titewela ego na egwu maka na ibe niile bụ ego. Titewezi ego na egwu wee were ego m goo baskụl. Ibe ngolo ji gote baskụl ọhụụ a na-akpọ rọj mbụrụ ya bụ baskụl n'ọba anyị ka nje gosi nna m na egwu nwe ọ na-achụgharị m na ọ bakwara uru. O jide m tibe m ibe maka ịmara adị m na nwata oge a mezuru ọrụ na-eti m mgbe ahụ kwụ na nsọpụrụ dị ọ bụrụ na etibe ebe ịbọlụ a na-ajụ akịrịbo ji chọkọ kwụgbuzie nwa ọ sị na ya bụrụzi so na nwa ya na-eti egwu na-asọkọghalị nọ na nwa ya ezuokwu ori. Kedu onye ya agbaghị n'ọnụ ya ka o ji wee gote ego o ji gote paspọtụ. Mana emesịrị investigeshọn ọ bụrụ na onye m na-enye ego ka ọ na-edebere m gbara osialị na onye anyị na ego m ji wee kwụ ụgwọ paspọtụ nke bụ na ego m wụrụ 3 pounds n'aka ya na-achọ ọnya weta na m ezuru baskụl ezu. Papa m wesị ka ya dị egbuzina m wesị ya weta ego a ọba n'ụlọ weta ego nye. Papa m wesị na ọ bụghị eziokwu na mmadụ ezu ori n'ọnụ. O wee na-awọndazi kedụzi ka o si bụrụ na egwu ojimgba ma obeshi izu aba goro vụrụ ka nwa ya gotazi nke wegote baskụl bụrụ nata wee kpọọ ndị be anyị bụ oluwe mmanya si na ọka ekpere mepere ka ntiwezi egwu
elmekpere mgbe tibezi egwu tibenya bụ egwu titekwu onye ibe ọbalị m ulu oge a ndị egwu adịghị etite ego etitekwu ego etite were ya na họteelụ ya na nwaanyị ya na ya bi elise ego mana tata inezi anya ndị egwu niile bụ Mr. and Mrs. ndị egwu niile na-alụzi ụlọ onye tie egwu arịtọ ome foundation lụọ ụlọ ndị achawo nwe na-agbazi achawo kịta akwụzi enwe ozi achawo a ga-asị na achawo bụ ivele maka gịnị na ndị achawo na-aga gbatazi ego na achawo na-anụ ụlọ bebe jee lụọ ụlọ ebughị na ụwa na-erugheri ọvọ nna m lele bidolu ọvọ nna m gọlụ bidolu lebe mbọsị ahụ maka na ka ọ gasịrị abalị na abụọ pụta na nke ịtọ ndị be anwụsị wee rue chọọ m egwu kwụọ m ụgwọ ibe a kwụrụ m oge a bụ ego ise 5 shillings ka m bịa tiere m egwu na ọ na-akwa nna m wee jee tie egwu ebe a oge a ndị be anyị kwuru maka na m na-ezogheri ndị be anyị kwuru akara ọma na egwu m akagharị etu a m wee tie egwu ntiri wee na-ewuzi ewu n'ukwuru niile nke bụ na papa m ka kọziri na egwu nwa itiri n'aṅasị ka na-ajụ ọzọ onye ukwuru tiri egwu a papa m nweyiri agwa ya jụọ m anyị ka ya agwa ọzọ ta nsị ọsị ka ya jee kirie ọbatazia solu n'ọlụ mgbe m ji bidozie egwu tiwe egwu akụ aka o wee kwere bịa bọọ m ego makụọ m bịa m ọmụ si ọbụgodị isi toku ya nawazia o nwere mgbe m na-aga ebe ọbụla a na-aṅụ mmanya ntiwe egwu ibe ọbụla m datara ebe a tii na akpa wee na-eme emekọtazie onye chọzie m egwu nchaji enye ego ọkwụọ m ụgwọ o nwere mgbe m na-achaji ego ịtọ bụ 3 shillings akwụọ nya nweje tie mekọta chaji wee 5 shillings mekọta chaji wee 10 shillings mekọta chaji wee 1 pound 1 pound 1 dị na akpụ oge a bụ 1 guinea mekọtazie chaji wee 2 pounds etu a ka m si mekọta chaji wee 5 pounds nsogbu anyị na-enwe bụ ndị awa pirates itipụta rekọd tupu ileta egwu iji wee mee ya bụ rekọdụ ndị na-soro iti egwu ejego weli eje n'akụkụ dọbụ chasị ya bụ egwu na-ele anyị etikugo gọọmenti ka gọọmenti nyere anyị aka o kwere omume m wee chọpụta na ọ bụrụ na enwee ike ịkwụsịnwu ndị awa ndị pirates ọ bụrụ na gọọmenti nwere ike ịkwụsịnwu mana gọọmenti nwere ike ịkwụsịnwu armed robbery egwu nkwugoro akụ abaka akụrụgo m egwu ọgụ ịtọ ya bụ 60 nke izi pụtara abịa na rekọdụ m niile bụ Ekpili Nigeria mgbe agha besịrị ọhụụ na mmeri na small plate abịazịa mgbe eji mebe long play egwu ọzọ m mere bụ mgbe oye na Dominic ọnya butere ava m o wee gbasaa ebe niile egwu mgbe oye na Dominic onye ọbụla kwadotere iti egwu ekpiri ndụmọdụ m na-enye ya bụ ọ kwadote anọzi m ka nna ya bịakwute m ka m kpali ya alo mara anị akọbọ mara anị atọlọ mkpachasịara ya elu ka ọ ga-abụ otiwe ka ọ bali ya ulu ọ bụrụ na ọ bịakwutere onye jekwugo ọzọ mere nsogbu nke ọzọ bụrụ na agwa ụmụaka na-ebido egwu onye ọbụla were eziokwu onwe onye nyere kọbọ ka i wee tieri egwu onye ọzọ pụtazịa nye ya 1000 rapụgodi 1000 na ọ bụrụ ego onye nke kọbọ ebugodi ụzọ bịa ka i wee ghali idisappoint mmadụ na disappointment adị mma o nwere esemokwu na-esere mụ na ọzọ mere nsogbu nke bụ na ọ na-abụ onye chọta m egwu ọ bụ na m adịgo bụ mkpọọ ọzọ mere nsogbu na fon jụọ onye nwere ebe na deeti dị etu a ọ sị na ya nwere ebe nsị ndị agha jibezie bie o tieri egwu etu a ka ndị mmadụ si eji ndị egwu akụ asịrị ị ga-elote na 1998 na-akụrụ asịrị na Morocco anwụrụgo
na m anwụrụ. Etu a ka esi ewe ndị egwu akụ